Ya ino no kem. No me. Ichoro ka mmadụ fu ya ni. Choro mo yo ya choro no na ya. Choro ka mmadụ fu. I nwere onye ọbịa. Afọ ya. Una na-apụ apụ na na-abata abata. Nwe ba na ja na pop. Yo no bu ya. Anọ m ya. Asị ka m bịa mara. Mana ebe ọ bụ na aka gị ejide eju. Nsogbu adịrọ. Ngwa na emecha. Jebe emecha ya afụ. Emecha ya na da na akpa. Emecha ka na da na ka ya. Emecha ya. Ewu chikwe ma fụlọ onye awụ onye. Ewu gịnị? Ewu na-ejiri. Maka onye aka egwu na-atọ. Egwu na-atụ na ọ na-anya ugbo egbo ọ ga-agba ma mma bezi mbọ. Otu obi. Ọ dị ome mebi. Egwu na-atụ m. Ọ bụ maka ụmụ nwaanyị si eme. Ụmụ nwaanyị fụna nwoke ji chenji. Fa na-esi ya kafa sogbu. Ọ chọ ka mụ na ya. Nwunye m na-ebe agwa nga mmadụ nwaanyị. Ọ anụbeghị nwa ọhụrụ ọyị nwaanyị. Ọ chọ ka mụ na ya yiba. Abụ egwu atụ na gị. Egwu. Ibi ebe a iwara ọsọ iwara anya n'ụkụtụ ụzọ mụ anwụrụ n'ọhụrụ. Enwe ife ya eme gị. Mama Otago, Abiago, ọnụ ga na-agba gbara. Ọ nwere oge ndị wee sị na anya ya aga na-akwụ ụgwọ ọgwọ ka sọsọ ibe ngwa gị na ya aga na-akwụ ya n'ofis ụka. Ọ na ọwụrụ ibe ngwa gị, iwe na-asị brabra. Mama ka ọ dị ka ịsa na-akpọ gị gịnị? Ibe ọ na-ekpọ m. Kedu nke bụ mkpa gị? Kedu nke usele na baba? Mgbe m nọrọ ọtọ m eburu oche ebe m ga-ebe zuru oge. Gị bụ ụwa ala gị. Jekwa chiri akwa gị ebe sara ahụ. Ọkụ a na-ajụ gị na ị na-eyuzi ọkụ a ya ka ọ dị na-adịghịzi. Ikwugo ibe ya ekwu nke na-ewekarịsị m na-ewe m n'ime ọkpụkpụ bụ na ndị abụ na-enekwa ụlọ anya sịrị na tutu m abata n'ime ụlọ na mma akwụ ụgwọ ihe a na-akpọ mita andị enyego m ihe ego nwoke nụnwa afụrọ m ya mita m afụrọ m ya ọkụ unu si eme unu ndị ori ị na-echa ma anya mmiri gị ndị na-elekọta ụlọ anya eyiri gị keteka biko nwaanyị a biko ime ebe ị sara ahụ jee ba jee chere akwa ibe gị were pedi tiga pedi gị si n'ọkụ gaa n'ọnwa mgbe afọ ego ole ka ị na-eti n'ọkwa ụcha ezigbo ego ga-erichaji ọkụ ọ bụrụ na ọrụ ya ọbụla ka m gwakwa gị ọkụ ịma na ọbịa nwa na-ele mmiri na-ele mmanya ije na mama ibe ị na-eme ka m gwa gị okwu ibe ị matara iche na ntụ oyi m ahụ na ọ nara amasị m ibe abụ eji akwụ ihe na-eme na ọ nara amasị m iche na ọ dịrọ m mma n'obi na m agaghị etinye nwunye ka m gwakwa gị ihe unu amatara ọ nwere ndị bi n'akụkụ nke ọzọ ba na-abịa ezuru ọkụ anyị ahụ ike anyị wee na-agba brabra dịka ụgbọ nọ n'elu ọ na-ịmara chere ka m gwa gị ọnụ nwa ịgba ndị a na-ewere ọkwa ọ ndị m uru ọkụ bara ha were ha mepụta ihe bara uru enweghị ihe ma eji ọkụ eme iche na ọkụ anwa na ọ dịrọ m mkpa iche na ibe na-ajụ ibe oyi na ọ dịrọ m mkpa iche na iji wee kwọ ihe na ọ dịrọ m mkpa ka m gwakwa gị bụsi owu na ịnọkọta ekwensu wee buru gị wee bata n'akụkụ ụlọ m sị na ịbịa iche na m ịṅụ mmiri oyi na ọ nara amasị m gee ntị ka m gwa gị ịbịa na bịa na mbụ ọkwa mụ nwa ya razikwa abụ ya ọsọ n'ụlọ atọ dị m ịma ibi ebe m na-anụ mpụta nwa onye na-ekwu okwu ọsọ gị na-esusu esu ọma ka ọ dị ka nọ nga ị ka nọ ebe a ma gwanụ gị ọzọ ka m gwakwa gị anwakwala anwa pụta ọzọ bịa ebe m nọ na-ewetara m ọnụ nsọ ọkụ azụ biko kwe jekwa jụọ ese ị ga-atụkwa abalị ole na ole bịa na ya dị abụrụ okwu ka jekwa jụọ ese jee jụkwa ha ese akwụkwọ m agwa eji kpụtụ mgbe gboo jekwa jụọ ese ka m gwakwa gị agwa mama ọtako gee ntị ị na-aghọgbu aghụghọ ị na-iwe onye nsogbu and onye nsogbu ọbịakwutego gị n'ụlọ ahụ aga m egosi ya deenụ mụnụ ọ dere m gosi na abụ onye nsogbu and oyibe m ga-eji wee gwa gị abụ onye nsogbu ahụ isi na ebu m nsogbu wee bịa iche na m amara ibe ị na-eme ị na-ele mmiri ị na-ele mmanya ịbịrị na-aghọgbu nwoke gị na ya nọ maka gị na ya nọ abụ n'ọsọsọ o wee na-akwụrụ gị ụgwọ ọkụ ibe na-emekwene gị onye na-ewute gị ọkwa nwaanyị ka iwu zuru ezu jekwere mkpụrụ ofu nwoke jee ghọgbu nwa ya ka m sa ogbu gaa kpọrọ nwoke ahụ ugboru jee kpọrọ ofu nwoke ugbo ka m sa ugbo ke nke gbasara gị ị ka ha nọrọ onwe gị ị na-agagharị na-achọ ekwuru gaa sụrụ onye ị na-aghọgbu asịrị ka asị
Nenu fahadi. Ama kwa ni hepa unozi. Ibi no do no kama. Akama no me to wi kodula. Okuno ka. Iti seba. Iputanga. Ogini. Ma babru na babru. Ogini no. Nemu be papa. Okay, you want to make it here. Yeah, okay, the Chalanya. Name Wanyam. Again. Can't come again. Okay, I'm jogging. You shall a man or I'm gonna and okay, you good Charlie, good chap, who could I yato. Will you young one on our water? You didn't map yet, or just a opportunity. But no, Billy, who could I be saying you're a giving your room? Ibu kwanta mwogo. Apollo, ibu kwanta mwogo. Wetu obi. Esini no na mpio. Ano na mpio. No ka nye nwata nwanyi. Puku naira 30. Ego nye abokwa mbinye ka abokwa nefu ka nye abokwa mbinye o. Mbinye ka mbinye anu menye nefu o ifo na nwana la ka. Osina mmadu nwuna no ya. Nwe binye. Si o mecha ifo na me ozukwa bi onye m anu dom Central Bank adabem eno na we uno nchekwa akụ mmepe ebe abụ onye nwa akam kebe ji nwa na akam go na akam acha nwa sara arụ dị ka gị ijuru enigwe juana ijuru enu juana jiri igwe juwa ọbịa na uju na nkere ngwe iwe na gị What if you call me on a pure area? Make him walk almost one. I was Imara na aga ka mbu ebia. Ai como. About 300 million. I don't know last week. So forget that one gave you up now. Silly. Cheap. I trust my ability. What's the bad? You may win some. You believe your time married you? From where I thought that for no while. Just one I forget. Understand? At least I have something that makes you happy. Maybe charging. A man and mother can I will go, Mama, Madame Rose. Now, or it's a cool as.
Ịchọkwa mbịakwara aka n'ahụ mbịara gị aka n'ahụ bịara gị ịchọ inye ọnụ ihe ọla ka obere nwa nne na nna m enwetaghị m ya na-achọ n'ụwa. Chief. My baby. That's it. Oriakụ. Lolo. Oh, my, told me. Onyawa. Oda akwụkwọ m. Yeah. Ebe m na-aga, ọ na-eso m. So, ọ na-aka na-ezi n'oge ego. Oda akwụkwọ m. And o nwere hotel ebe m nọga ebe a. Onye na-eme leta. Now, ọ ga-akpọrọ ya na nke by 9 o'clock today. Ihe ọ bụla ị chọrọ ka m mere gị ka m ga-emere gị. Na ị na-agba moto now? Don't worry. Eh? You said you don't worry. Hey! Chief! Ị na-azụrụ m ọgba tum. You said you don't worry. Hey! Oh, man, again. Keke chọrọ ịzụrụ. Don't worry. Actually, maybe a surprise pack. A surprise. Enwekwara m taste na moto. I'm one on one with this. A butter in the morning. When we take you, go and open that car outside. It's a surprise. Chief, bro. Hey. Gị chọkwa ka m buru akpa m soro gị la mepe gị. Ebe ọ hụrụ gị chọ ka m n'otu week. Otu ọnwa. Also wiki. A na-ekwu ka ị nọrọ ka gbakọta ndị kwụ narị militri. Obodo onye ọzọ nchọ. Made support Mama Rose at last because all your chatting you want to me. I don't mind him I like. That's why I love that woman. You know me. I'm a man. Yes. No, iji. Muku. Mobi. My all. Iji. Oku go the fool. So I see. Pierre, you hear what I'm saying? What is going to do for me? When I finish here, you bring that to my room by 9 o'clock today. You get? Then my lover can take you. Nna mmadụ atagbuola onwe ya n'afọ kemgbe ụtụtụ mmadụ m pụtara n'elekere 8 na-akwụgharị ịgbago ịgbadata onwere ife afọ onye ọbụla ịkpara aka asị na prepaid meter
nke ọ bụla ịkpala aka asị prepaid meter nna prepaid meter ya sagolo anyị ọrụ chamkpamkpam achọrọ m ịgwa gị na m chọrọ ịrapụ ọrụ ahụ onye isi ihe anyị na-echewu ihe nọ n'ụlọ kemgbe ụtụtụ ka anyị na-agagharị nke ebe ọ kasị wee wutekasị ya m nke nwaanyị na anyị na-atụ anya na onwebeghị prepaid meter ka erusikwa ada ọkwa na-etinyekwa na prepaid meter o tinye ọchọ na-abịa bịa tinye prepaid meter kwa ihe ọ na-agwa anyị ichetakwa mgbe ahụ ọwụ ochie mita by this time na-akpa anyị a na-ata ife aghọtara m ife mere ndị ọchịchị inji prepaid meter ya salụ mmadụ ọrụ ọ na-abụkwa anyị bata eburu lada akọtụpụ ọkụ akọtụpụ nke akọtụpụ ka ndị nwụ na-apụta chọọla anyị aka ikpeazụ akpa anyị eju anyị eje taba ife alụ ime ụmụ nchọnchọ ego ahụ anyị na-enweta mgbe ahụ ọ na-abazi n'akpa ndị gọọmenti mbanụ nwa ya alụkwa ụdị ọrụ ihe mekwa gịnị mba ị chọrọ iresign mba iresign ebe a ka anụ nkịta na-eli nsị ezi a na-ele ewu mbanụ onye isi ife aka anyị gara ya ka m gwakwa nke wee eziokwu onwe nataghị mgbe gọọmenti ya eji ya emechi kampen n'ihi na ụmụ obere ego ahụ na-abata anyị n'akpa ọzọ n'akpa ha ka ọ na-aga onwe nataghị agụgọ gị ihe m ga-agwa gị ọ ịchọ ọrụ nche imechi ọrụ na mgbede ọ dị n'abalị ije chebe nche ka i wee nwee ike ịsọpọt ka i wee nwee ike ị na-agụkwana na-egote nwa chetakwa obere biko mee ngwa ngwa m na-eji oge na-aga biko mma na-enweghị aka m ga-ere echi ngwa m ana m ekele gị ọrụ gị nwa bụ nwa na-ele aka ọrụ ka m fụ na nke apụlọ ọ bụrụ na iru gbanwere agbanwe na ewe na-ekwu iwe o nwere ntọ ndụ o nwere ego m biele apụlọs si anya jidelu m ego nyere esi anya jidelu njezie ka nna gị ego m si na o were ego m binyekwa m ego apụlọs ebinyere m ego apụlọs were obi ya were ego nye m si m wee tinye na ahịa m n'azụ ọ sị na aka m na-ere na ọla ikụrụ ya na m tinji ahịa m n'azụ onye m ego ka ntị so enwekwa ego binyere m ya o binyere gị ego iwe mepee ọnụ wee na-ekwu ya a sị m onye ka nke gbasara gị ka ihe ji na-ajụ na apụlọs nyezi ime ego ọ gbasara gị chelụkwa ka nje wee ya o nwere ibe imere apụlọs o were ego mekwara ihe dị ka gịnị o nyere m ka m tinye n'ahịa ọ ya na-ewute ị ma ebe m ji ajụrụ achọrọ m ngwa gị ọzọ ma ọ bụ ndọgha aka na ntị ịnire ngwa gị taa bụkwala izizi bụrụ ikpeazụ mma anụkwa apolo n'ọnụ gị ya ịmakwana ya nwe ị ga-agekwe n'ezi ịnire ngwa gị ọ dị ka ara ọ na-agba gị enwe ihe na-eme gị n'isi nwaanyị isi ọ dịkwa gị mma isi ọ dịkwa gị mma a sị m ọ dị ka isi ọ na-ekopụ gị ihe agara izu n'ikpeazụ ị ga-ahụ m n'iro wee kwụsị m ekwu okwu ọ dị ka enwe ihe na-eme gị ikobugo nekwa anya mee anya ọfụma ebu m n'ibi bulu na onye ka ndị isi na-ejiri arụ na-ewu ugbu a ndị mmadụ na-etufu ego wee na-eme ka ha dị otu a n'obodo ime a na-ejiri arụ ị ga-aga ka amịpụ osisi gị na ndị mmadụ na-atụfu ego ka ha wee dị otu a ijiri arụ ị ga-amanye na-eme onwe gị ọtụtụ na ị ga-ebuli n'onwe gị ijiri arụ m na-asị gị iji arụ ga ama ị na-eme onwe gị ọsọ na ijiri arụ ga ama ị na-eme onwe gị ị na-aga rikpemkpem Silas Nwaba ngwongwo Silas Nwaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ You don't reach? Sure, you don't reach? Where do they check and where? Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba ngwongwo Silas Nwaba ngwongwo Silas. Ị na-emerụ chebe na?
ebe a ka ị na-alụ abụ m dịrị moto ndị dịrị moto adị m ere moto ị na-ele moto ị na-ele moto wee yile akwa ọlụ ọbakwana mba akwa ndị dịrị moto oke ị na-enyelu ndị na-ele moto ala mba abụ m dịrị ị chọrọ ịsụ moto ị bịara ebe na nsogbu adịrọ ngwa anyị anụ m aga ịchọkwa ịzụ moto anyị nwere moto ndị mma anyị ndị ereseghị Silas Nwaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaba from there. She been I tell me to come the turn this thing. No be I tell me come the turn this thing before when they tell me say no this you know fit turn am. Sorry. If to say you turn this thing now, this thing will happen for no happen. No sir. Just come turn that thing jare. I'm not here. Silas Nwaba. Ọ bụ onye na-achọ gị okwu. Silas n'anya aja arụ ngwongwo. Continue. Silas Nwaba. oge ọbụla ọ na-achọ onye ga-enye respect ọ nara enye mmadụ rapụrụ m ọ bụkwa na unu mụ na rapụ m ka dọkasị anya ọ gbasa akwa m ọ bụrụ sọ meke nwere fa nọta n'ọgụ ọ nọrọ ebe ụnụ na-anụ ọgụ dọkasị akwa gbaa onwe n'ọtọ chikwuo mbọ n'iru nye onwe na amak n'iru ka ndị ofe mmanụ na-egbu egbu n'iru mana bịa kazi mma anụgo ma na-azị biko eji Chineke ya ọnụ ụnụ anụzikwana ọgụ ọ dị ọkwa mma ya tesitiri nwa ka mmechi gị kịta ihe tesitiri nwanne nya agbara gị ego nyere dike mgbe ọnwa ịnọ kedu ebe ọ dị ike enyere nne m ego anwa isi m ihe etikere m ibe a na-etinye n'ụlọ ọka isi eme a sịrị m egbe eluigwe ji agbagbu nkịta ya alacha gị anya atụrụ enwere nwanne ya egbu gị ihe adachi mama ọtako ọkụ ịma na ịnapụla m n'ịchọ iji kịta ọkụ ịma ama nwoke ọ gị maka gị nwa ka m na-eji were apụ ya ọ na ọgwụ gị nwa eziokwu mmadụ arapụ imere ebe ịkwa adịghị ugbu a kete ka ọ gịnị mama ka ọ ego nyere ya kemgbe ọnwa ịnọ ọka enyere nne m ya ife ọsị kedu ụdị mmadụ dị ibe ọkụ unu si eme dị kedu ụdị mmadụ dị ibe kete ka mara ihe mere adịghị m keke isi nacha nwaanyị mmadụ ego zụbgit ịchụrụ ọhịa nwe ya hụrụ ọ na manụ mgbe ele ihe chere ọ ga-eme ọ ga-agụ gị nga atọ dị ya pụtakwa ya maka mmadụ onye aka ebe dịkwa ka ọ ghara ijide nwoke nzuzu onye iberibe dị ka ka ihe na ya mgbede ama kama ọ gwara m afụrụ ya n'ụlọ ata ata ibe dị bụ ofu ka ga-emekwa ebe okwu ole ka anyị nye ya taa ka anyị lee ma ọ bụrụ na ọbịa ma ama ihe gị hapụ ya ugo m onye aka ebe ụlọ lewezie ma ya ọ bụrụ na o wetaghị ego aka mụ na gị ga-etikwa aka mee ihe onye arụ ahụ taa ka ọ na-ezuzu ngwa gaa mee ka m gbaghachi na shọp anọ m olu nso kama na ọgọ ya na-agwa gị biko gba ịmakwa ka ihe esi wee n'ibe a ga-ekwe ka ọ dị mma ewere iwe adụ ọ bụzi na o wetaghị ya mụ na m na-esigoro ha ka anyị mee ya mara ihe i mere taa ọ ihe kwere na ego mmadụ ka ọ bụ Silas Nwaba ngwongwo
Silas NWAABA ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas NWAABA ngwongwo Silas NWAABA ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas NWAABA ngwongwo Silas NWAABA ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya aja arụ ngwongwo Silas NWAABA ngwongwo Silas NWAABA